Bed eyiri nwa na nke last. Kai, ọ gịnị bụ wisdom man? The sister na testimony na church ihe Chukwu mere ya, Chukwu ebi ọlụ na since past one year. Ọ gwaghazi anyị na ọgụ ka ọ kwara nweta dị ọlụ. Arịrị. Ọ gwaghazi anyị ihe mere nwoke na-eru bed nweta dị ọlụ. Ọ gwaghazi ego esi wee mịa ihe omimi nweta dị ọlụ. Chai. Ọ gwaghazi anyị niile o mere na bed. Chai. Ya na gwa ya na Chukwu ebi ọlụ. Chai. Chukwu enye gị ọlụ. Chai. Chukwu nye gị ọlụ ka mmadụ nye gị ọlụ. Arịrị. Taa gbafuru osisi na ọrụ ga BBN bata na asị ya testimony na Chukwu mere ya ma na BBN. Chai. After that, ụmụ nwoke niile kwa iko Chukwu na BBN. Chai. Wọ́n fẹ́ Chukwu na BBN. Arịrị. Na Chineke kwụsị na ihe fake testimony. Chai. Nne ihe fake testimony anyị ji emejọ dịka Chukwu ya bụrụ Chukwu. Arịrị. Dịka Chukwu ya bụrụ onye bọọ. Chai. Dịka Chukwu ya bụrụ onye mgbu. Chai. Chineke ya bụrụ mmetụta onye mgbu. Chai. Chineke bụ ga-ama ihe nwoke sị Jizọs bụ onye echi nwa. Chai. Six pack. Fake testimony. Ebe niile. Chai. Ebido anyị ebe ebido Christianity. Chai. Onye na-ewu na Christendom. Onye nwecha BBN pụta sị na Chukwu mere ya ma Chukwu gburu kwa ihe ọma ebe ahụ. Ka ọ bụrụ na nwanne m, anyị na-enwe Wisdom man.